niile anyị kwesịrị ime n'ụzọ anyị batakwana ide na anyị chọrọ ịṅụ ịmago na iti aka n'eze ọ na anyị chọrọ ịṅụ nkwụ nke ọbụla anyị chọrọ ime anyị chọrọ ịta anụ anyị achọrọ iri nri anyị achọrọ izu ike ebe a wee ebe ụwa mgbede nke anyị ebe anyị ji obi anyị were asụsụ anyị were egwu anyị wee mee gịnị wee na a step down the day otu o si agbadata ka anyị si eme ya eyatago ebe a ka nna echetelu na anyị niile bụ ofu na anyị bụ ụmụ nwanne na otu ọbụla o si na-adị na ọ ga-adịcha mma not just a matter of time or just time onwe ihe ọwụ na ị na-eme ịma not time onwe ebe ị nọ ịma not time age is even so ọ na-adị ọ dị mma onwere ndị permanent onwere anybody dị permanent kama na nke anyị na-ayọ Chukwu ka nke ọma dị permanent ọ na-eme ntụgharị eyi mmadụ na-emekwa ntụgharị eyi mana nke dị mma n'ọla anyị na ndụ anyị ọgwụcha nke ọjọọ biko ya gbagowa agbago ya gawa nnọọ anyị achọrọ nke ahụ nwee ike ịtụgharị for the good of our own imago ife ọbụla just for our own good ya mee ntụgharị for our own good ife ọma ga na-eso anyị daalụnụ anachetego mazụ anyị ga-etiezi ọnụ dịka nkata anyị kpara ụnyaahụ yes anyị kpa nkata yesterday si na n'Igbo afụrụzi onwe fa n'anya onye kwuru ife a abụrụ onye Igbo adọghị o ji wee kawutesia m bụ na onye Igbo kwuru ife onye bi okwuru ya abụrụ onye Igbo mana ozugbo okwu ya a lot of our brothers and sisters wee sịba na ọkwa eziokwu onye ọbụla confirm wazie etu ife afọ okwu igosi gị na ọ dị onye ọbụla n'obi kama na o nwere onye nwee the boldness ipụta ihe na-eme anyị n'obodo a bụ that na anyị nwee fear and because na anyị nwee too much to lose I feel where we are coming from ma na ya enwerozi anything ọ dị ka mmadụ onye na-eje ọla ichiche hapụ your ID card n'ụlọ ịma na ọ n'itufu ID card gị mana ịma na ID card a gị ga-eji wee slot in wee bata n'ọfịs without it o nwere ayọtara ya na biko so it's more like na anyị na-eme gịnị anyị chọrọ ịtụfu our identity obodo adịta ife anyị bịazi maka ya bụ gịnị solution kedu ife anyị nwee ike imenwu kedu ihe anyị nwee ike ichenji mmadụ asịkwana m it starts with you and I yes everything a na-eme ife ọbụla ị chọrọ ime n'ụwa ọ na-ebido with you and I maka na asị na charity begins at home mana nyezie m that solution mụ nwa bụ Aunty Chinazọ gị nwa na onwe gị nọ n'ụlọ na-ege m ntị nwee ike apply to today's what's it called today's society to environment ị nọ ya ka o nwee ike work mmadụ enyekwana m assignment ife ama na ọman work enwe an unrealistic solution so mmadụ enyena m that kind of solution ife nchọ kedu ife bụ ife afọ anyị nwee ike imenwu maka akwụkwọ nsọ si love your neighbor as yourself and I keep saying it neighbor abụrụ onye nke gị na ya bi n'ụlọ ọ bụrụ onye nke gị na ya mee gịnị na share the same compound your neighbor bụ that person ịgafe n'ụzọ onye ahụ efu na mmadụ na-akpa nkata kpagide ya against him or her ịgba nkịtị probably maka na ego ga-aba gị n'akpa maka na ị ga-erite something ọ na-adị very very important mmadụ ịdị disciplined because all discipline ga-eme gị anything ikwu wite ọnụ gị menwuo ya o nwere a lot of people na-enwere integrity o nwere a lot of people ọnụ fa bụ mmiri ọnụ fa bụ gịnị tọkasị ugo and because of that ha ya emakwụdị mgbe ha ji wee kwuo nke ha ama mmenwu so gwa m ife ịma ị ga-emenwu gwa m ife ịma mma emenwu gwa m ife anyị na-abụ ga-emenwu ka ị ka anyị ga-eshi apply nwe ya today because no matter how small ọ ga-abụrịrị something no matter how small ọ ga-abụrịrị gịnị a ga-enwerịrị a change a ga-ama na ife me as na before it pause na ọ na-eme gịnị kedu onye mmadụ oyibo ka onye ga-asụtọpụrụ m ya na before it pause it does what onye maziala oyibo ya kpọọ na 07060485853 mana mụ bụ Aunty Chinazọ amara m asụ oyibo adị m asụrụ one sentence ọgbado m adị m asụrụ one sentence so onye mara ife na-eme tupu mmiri ezo ya mee ka mmadụ maka na onye our solution now onwe ife anyị kwesịrị ime tupu ihe eme ịchọ ije wedding ịchọ ije occasion ịchọ ije event ịma mgbe ọta ihe eyi akwa o nwere so atinye one or two things ịgbakọ perfume ihe eshigbu mmadụ na-arụ
ihe akwa ị ga-adị nnọọ ka onye ala saiki ya ka a ya asị ka eduru gị jee. So before eme something a ya emelele something. Kedu ihe bụ ihe ahụ asị ndị Igbo asị anyị gbabụ na ka anyị apụkwa ndị nọ na diaspora ka nwa amakwa ife ọnya ka nwanne m nwoke a nke eji wee baa m obi maka na nya nwa si esi anata sikwa na ọ nata bịa Anambra bịa be nwunye ya maka ọ na-anụ nwaanyị na Anambra bịa nwunye ya na-ericha anya fụ ife na-eme ntụkwuru owit ndị ọgụ ya jee some certain occasions fụ ihe na-eme si mba. So a lot of us yesterday kwetalo na ndị Igbo anyị alaikiri onwe anyị anya fụrụ onwe anyị n'anya. Today now anyị ekwetekọrịsịchago na gịnị me na anyị nwere a lot of bickerings ka ntụ obere oyibo na-ewe iwe, a lot of malice, a lot of grudges. Iwe ọkwa na iwe na-emekwa n'ịmụ ndị a niile because from why onye dị happy with you ga-ejeje mewe anything against you. Na ndị Igbo alovuru onwe fa abụrụ siro n'ikuku anyị enwebi ife mere ya. O nwere film m na-enene o wee chetelu m something na everybody nwere goodness in them. Everybody nwere onye ọbụla nwere ife ọma n'ime young boy decides to apply nke ọjọọ because there is good, there is bad. Nke ịchọkwala iwelu. Everybody nwere the goodness, everybody nwere the bad part. So nke ọbụla ịchọrọ apply ka ị ga apply, and then a lot of us na apply nke na-adịrọ mma. Ọ ya mere eji wee nwee esemokwu, obi ọjọọ, ofu n'etiti ya, obi ofu n'etiti anyị niile. Etiti anyị. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 ma ị nwere ike ifollow m na YouTube, drop all your comments na the comment section, or you join them na Facebook. Join na Facebook, drop all your comment na the comment section. I drop topic na Facebook. Facebook I vote 104.3 FM. Ijekwa na ebe ahụ, inweta anyị ozugbo. Chekie ife ntinyela ebe ahụ, i comment ya kedu ka anyị ga-esi wee fụ onwe anyị n'anya. Ịfụnanya a na-ekwu maka ya, kedu ka anyị ga-esi wee bido ya, kedu ka anyị ga-esi wee mịa. Ụfọdụ n'ime anyị ma mana ya mara ka anyị ga-esi wee apply ya. Ụfọdụ n'ime anyị amara atọ so enyi dere egwafa. Ụfọdụ bụ ndị ha macha mana due to na onye a ọ kpasugo gị you decided not to forgive. Chezozie na akwụkwọ nsọ si nwanne gị mee gị ife, forgive us 77 times or 777 times. So kedu ife melu ndị be anyị ga-eji wee fụ mee tifa mana ịfụnanya ana ka ịfụnanya na onwe ka ga-esi ewechi etenwe ya azụ ka ị ka ga-esi ewechi etenwe ya azụ. Cheta na nọ na YouTube, and biko ọ bụ na ị na-esonyere m na YouTube, subscribe to my channel. Very, very important maka na onwe ebe anyị na-enejele anya, onwe ebe anyị na-eje. Subscribe or link ime gịnị react anya bụ like ya, tinye thumbs up, tinye aka ebe thumbs up dị ka inwe ike sonyere anyị. 07060485853 ka m na-echekwa kọọlụ unu, ka m na-eme gịnị, ka m na-akpọkwa egwu maka na ebe a bụ gịnị anyị tinye uche anyị atinye egwu ka o wee na-adaba otu a ka o kwesị isi wee dị. Ndewo, m na-anachieta azụ.
Yes, anachetago m azụ na Volt 104.3 FM na-asị unu daalụ daalụ. Ama m n'obodo adịrọ mma, so a lot of us ga-asị that na a lot of things anyị na-agabiga ife melu ndị be anyị ejighọ afọ onwe fa n'anya bụ maka ife dị anya na anya na-etinye, maka na a na-etinye sigasị aka na ya, maka na economy dị bad, nni adịrọ, ọrụ adịrọ, nke a adịrọ, ntanime adịrọ. Well, anyway, ọ bụrụ ya bụ gị mee nwanne gị ife ọjọọ, ọ bụrụ ya bụ na gị nye obi ebe a na-eme mmadụ ife ọjọọ, ime gịnị? Ime anya ka anya gị adịrọ na ya, ọ na-efuru ya, ọ na-enye gị ego wee sị gị ngwa solu ka eje mee mmadụ ife ọjọọ. Ọfa ncha bụ na onwe ndị si esi wee bịa na be anyị a na-atụfa ụjọ, egwu a na-atụfa n'obodo, fama nche nọ, fama nchọdo ịbịa, ndị nke bịara abịa na-agba ana. Ọ bụrụ ife anyị chọọ fa obodo anyị, ịghọtago? Ọ bụrụ ife anyị chọọ ka obodo adịrọ mma, ka ife adịrọ mma, anyị nwe na onwe anyị ka anyị dị mma, ka anyị megodo our own part. Ịghọtago? Ka anyị mee ife anyị kwesịrị ime ka o wee dị mma. Kedu afịa ekesin send video ezi na ọkpọ yesterday wee na-asị na nwunye melu na ESBS anya on Sunday. So mgbe o send ọ bụ na ụlọ nwụrụ ọkụ, amarọ m ka ụlọ onye asị wee nwụrụ ọkụ, amarọ m ife kpata ya, but I man a lot of reasons. Weather dị very hot kịta, weather dị very very hot, and ị na-apụ apụ mechikọsịa windo, inwe ike marọ na gas gị na-elik, ọ n'ụlọ na-ewetara ọkụ spark ya, because ndị EEDC mụtazi ị ewete and eweta nwee ike o nweke oge esi wee bịa spark ọkụ. Anyị amara ife mere ụlọ ji wee nwụrụ ọkụ, but onye nwe ụlọ anọrọ ya, but some people nọ there, hopefully remedy the issue, remedy the matter, reduce damages to the barest minimum. Onye bụ na neighbors na-anọkwanụ for other people. Ndị tanka sụpụta, amarọ m onye kpọọ tanka, amarọ m na tanka na-agafe fụ ihe na-eme kwụsị ka na ndị mmadụ kpọọ tanka. Anyị mana n'Enugu mmiri adịrọ, so onye ma ndị neighbor na-enwelu mmiri, onye ma ndị dịkwanụ ready i-release mmiri fa. Ịghọtago?
So but ụdị ife akọ ya this small generosities, this small good ka anyị ga na-eme. And another thing bụ otu afọ anọrịa ndị mmadụ ịmago akwa ịcha ọkụ ndị sicha na window wụbanye adịm sure na nwere property demand a na-achọ achọ. Adịm sure na nwere ife nwoke mmadụ ezuru. Maka na ọ dị very important na ịchọ ime ife ọma ime ya merụọ ya n'isi mee ya ka ndị isi dị mma o wee na-awa ọkụ. Because imagine na nwoke jichepụta ọ bụrụ na achọrọ maka na ụnụ ya yozuo ya akụpụche glass ya window ka enwee ike baa ọ ka afọ ebe mmiri si wee na-aba wee na-agbanyụ ọkụ. And ọnya na-remind kwa me again whether dị too hot. So ọ dị very important na ị na-apụ hapụ window gị open. Hapụ window gị open just in case. Ihe ya enwe ike mee gas onwere ọkụ bụ na ventilation adịrọ. Ọ nakwa n'alụ the gas nakwa n'alụ apụ. Unwe ụnọ esu ekpo ọkụ amụrụ m ka the thing si start fire or something. Ụfọdụ bụ spark, electric spark. So I gotta be very careful. Last year adịrọ m sure na enwere ụnọ amarọ m how many adịrọ m sure na ụnọ agbala ọkụ n'Enugu during the Harmattan period. Ịghọta ọgbagodo amarọ m adịrọ m sure na ọ dị too much. But o gosi na gịnị mere na anyị anụbago ife na anyị na-afe eme ife anyị kwesịrị ime. Anyị na-echeki cylinder anyị na-echeki our wirings. Ọ dị oke mkpa. So dịka m na-echekwa call unu maka na afụgo m na a lot of us anyị nwere voice when it comes to telling the problem but anyị nwere voice when it comes to telling the solution. Anyị ndị church ndị pastor some pastors so na-abịa agwa gị problem gị agwa gị ya edejuori gị akwụkwọ mana fadezie sọsọ one page of the solution a ga-apply to the problems ka a solve ya they don't have the solution. Mana ọ dịcha mma m ga-eje zụchala obere afịa kpọchala obere egwu nnachieta azụ bidokwa ebe anyị kwụsị. Ndewo cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ na-asị gị eje n'ebe ọbụla maka na nna anachieta azụ.
Porokoto. Porokoto. Pom porope. Pa. Pa. Koropa. Popo. Pom. Pom. I'm going higher and higher and higher. Atwanamima. Hey. That's why in Jemengala, I don't care, I don't care. I will say kwame dumb, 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 dumb shirts. That's why the trader say, happy birthday, dance, dance. Happy people, dance, dance. Dance, dance.
Dumb shirts. Hey, hey. Mm-hmm.